enweghị nke ọma nke ọtụtụ ụmụ akwụkwọ n'ule bụ ihe ngana na-ebute. Ụmụ akwụkwọ ejighịzi akwụkwọ ha na-agụ kpọrọ ihe n'ihi na ha chekwubere n'ule mpụ, ya bụ exam malpractice n'olu bekee. Ndị gọọmenti na ndị nne na nna sokwazi akwado ajọ akparamagwa dị n'etiti ụmụ akwụkwọ. N'etiti ụmụ akwụkwọ n'ogo dị iche iche, ule mpụ abụghịziri ha ihe ọbụla n'ihi na onye ọbụla chọrọ isi n'ụzọ dị mfe wee lafere ma chefuo na onye amaghị ka esi arụ anaghị ama ka esi eri. Ngana emeela ka ọtụtụ ụmụaka na ndị ntorobịa nwee mmụọ juru oyi n'ebe agbammbọ ha dị, n'ihi na ọtụtụ ekwenyeghị na ha nwere ike inwe agamnihu site na mbọ nke aka ha karịa nke e mere n'ụzọ ahụ. Ka anyị matakwa na egwu dị mma ngwere a na-ekwenye isi, ọ dị njọ ọ na-ekwenye isi. Nke jọgburu udele ma sigbuo nkapị bụ na ụmụ akwụkwọ agụgharịala ule mpụ aha mgbọ maọbụ ọmọ kịrịkịrị, nke na ọ bụrụ na ị maghị ihe ekwe kwuru, ị nweghị ike ịghọta ihe ha na-ekwu maka ya. Afọ ọbụla ka mahadum n'ebe dị iche iche na-azụpụta ndị ha kpọrọ ọkaibe, mana ọ bụ ihe ịgba anya mmiri na ọtụtụ n'ime ndị ahụ a kpọrọ ọkaibe enweghị ike ịkọwapụtanwu onwe ha na ngalaba agụmakwụkwọ ha dị iche iche. Ha enweghị ike ikwuo ha na ha maara ihe ha gụrụ maka ya. Tụpịa onye buru ihe ọjọọ n'obi laa asọ, onye nyere nsị ka ya mma. Teknụzụ ọgbara ọhụrụ edowela ụmụ anyị n'ọnọdụ dewe edewa dị mma lawa lawa dị mma. A na-atụ ọkụkọ n'ebe a na-ekwu akwụ, o chee na ọ bụ ka ọ ghara ịtakwa akwụ. Agamnihu ụmụaka anyị bụ nke anyị agaghị akọwanwu ka ọ ga-adị, n'ihi na ọ bụ anyị kpatara nkụ ahụhụ ma sị ngwere bịara anyị ụgwọ. Agbụrụ aghọrọ aghọ n'ihi na onweghị ihe a ga-emenwu meta ya nke ọma. Ndị nne na nna na ndị ọha obodo kwesịrị ịnọ na mwute n'ihi na onweghị onye mara ihe echi ga-ekpopụtara anyị, maka na onye amaghị aka nri na aka ekpe ya agaghị abụnwu onye ọchịchị nke ọ ga-akọpụtanwu ihe mmadụ ga-eri. Ụmụ akwụkwọ ibe m, ka anyị hie asaa n'anya n'ihe gbasara agụmakwụkwọ anyị, maka na onye amaghị ebe mmiri nọrọ mawa ya agaghị ama ebe ọ nọ kọkọ ya. Ka anyị matakwa na ọ bụ ihe onye tụrụ n'ahịa mmụọ ka ochie dibịa ga-azụtara ya. Ndewo. Aha onye dere edemede a bụ Nwaada Nwankwọ Chidimma. Daalụ. Ndị ọma na-ege, aha m bụ Nwaada Eke Chineke. Ihe m ga-abụ n'ọdịnihu. Ekele dịrị Chineke onye mere ka m bụrụ nwata a mụpụtara n'oge agụmakwụkwọ, ihe nwoke na nwaanyị ji anya isi. Ihe m jiri si ka otu dịrị Chineke bụ na ihe ọbụla mmadụ nwere ike ịbụ n'ụgwọ ga-esi nri na agụmakwụkwọ. Ọ bụ mmụta ga-eme ka mmadụ nwee ike ịhazi ma gosipụtakwa ọrụ ahụ nke ọma. E nwere ọtụtụ ihe bara uru mmadụ nwere ike ịbụ site na mmasị nke ya, dịka dọkịta, onye ọrụ ugbo, ịzụ ahịa, akụkọnetu, odeakwụkwọ, ịkwa akwa nakwazi ụmụ ọrụ aka ndị ọzọ. Ihe niile ndị a dịchasị mma, mana ọ ga-amasị m ịbụ onye ọka mmụta asụsụ Igbo. Tupu m agawa n'ihu, ka m kọwapụta ihe m jiri nwee mmasị ịbụ onye ọka mmụta asụsụ Igbo. Ọ ga-amasị m ịkọwapụta ihe ọka mmụta bụ n'ihi na achọwa anya aga n'isi ya. Ọka mmụta bụ onye nkụzi enwere n'ụlọ akwụkwọ dị elu. Enwere ọka mmụta na ngalaba agụmakwụkwọ dị iche iche, dịka ọka mmụta na nka, asụsụ bekee na ngalaba ndị ọzọ dị iche iche. Asụsụ Igbo dịka otu n'ime ihe ọmụmụ m mere n'ụlọ akwụkwọ praịmarị nakwa sekọndrị bụ ihe m nwekwasịrị mmasị na ya. Ya mere m jiri kpebie ịbụ ọkammụta asụsụ Igbo n'ọdịnihu.
ebe ọ bụ na agadi nwanyị anaghị aka nka n'egwu ọ maara agba. Achọrọ m ịbụ ọkammụta asụsụ Igbo iji nye aka n'ịkwalite asụsụ na omenala ndị Igbo. Dịka anyị siri mara, asụsụ Igbo abụọla ihe dara ada. Ụmụ Igbo ahọrọ ịsụ Bekee dịka asụsụ ha ya n'ala asụsụ. Ha nwere dịka ndị Igbo n'ilu. Ndị Igbo lụrụ ilu si na onye jọrọ njọ na-eme gala, ọ dịka ọ na-esi ọnwụ. Omenala Igbo dọkị dịka iti mmọnwụ, isi ọnwụ, ibu ụzọ na iri ji ọhụrụ ọdịnala Igbo abụrụla ihe echefuru echefu. Ọ ga-amasị m inye aka n'ịkwalite ha. Echere m na mụ onwe m na-esonye dịka otu n'ime ndị ọkammụta e nwere n'asụsụ Igbo ga-enye aka wetakwazie mgbanwe na ndụ ndị Igbo. Ihe ọzọ m chọrọ inweta dịka ọkammụta n'asụsụ Igbo bụ inye aka ịkwalite ọnọdụ agụmakwụkwọ ndị Igbo n'obodo a bụ Naịjirịa anya n'ime mmadụ ị na-aga ahọrọ n'ọkwa dị iche iche. Naanị otu onye ga-esi n'agbụrụ ndị Igbo. Ihe dị otu a jọgburu ma sikwukwe nkafụ. Ka anyị matakwa na anaghị ahapụ isi aka agba ezu. Ọzọkwa n'ihe niile mmadụ nwere ike ịbụ naanị ọrụ nkụzi bụ ihe ka nyere mmadụ ohere, ọkachasị ụmụ nwanyị. Ọ ga-amasị m ịgbaziri ndị na-eto eto ụzọ banyere omenala n'asụsụ Igbo, n'ihi na ọkụkọ hapụ onweghị ihe ọ ga-eji zụọ ụmụ ya. Ọ bụrụkwadị na Chineke gọzie mbọ niile m na-agba, ọ ga-abụrụ m nnukwu ọrụ imepụta nnukwu ọba akwụkwọ Igbo n'obodo a bụ Naịjirịa. Ọba akwụkwọ ga-abụ ebe a ga na-eme asọmpi n'etiti ndị ntorobịa. Amaara m na ọ ga-enyekọta aka ịkwalite ọnọdụ agụmakwụkwọ n'ala Igbo. N'ikpeazụ, ekpere m bụ ka Chineke nyere m aka imetụta ihe m chọrọ ịbụ n'ọdịnihu, n'ihi na ọ bụ onye bara ọhịa ka ọhịa na-eto. Aha onye dere edemede a bụ Nwaada Nwankwo.